mere? Na gịnị mere? Esi na gịnị mere? And wait a minute. Okay, sorry. Maka gịnị zi? Kemgbe ọnụ ụbọchị ka nke ahụ bido na ndị Izọg. Nne, ọnụ ụbọchị si ka ọ bido na ndị Izọg. Ihe ahụ ntị ọfụrụ m. Okay, okay. How ndị Izọg nke ya? Ụmụ ndị Izọg ya ihe sitekwa n'ịntanetị a na-egosikwa ndị mmadụ ihe na-eme. Ka ahụ ntị ọfụrụ m. Nkwachi m segidere more than 2 hours.